Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, what Ogbuefi Eze-Ana ugochitubelu na Oraifite maọbụ Akajiugo, I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afọ mmiri emi rụkwazị ọrụ mmụọ dị iche iche. N'ụbọchị taata isiokwu anyị ji wee bịa bụ consequences of destroying family altars. Abịara ebe a ka m gwa gị na onwere family ọbụla destroy the family altar ọbụla ahụ na afọ. A severe consequence. You know why? It is in creation that no man is permitted to destroy what we cannot create. Establishing family altars abụrụ onye chọọ. At the age of now, there must be something that is happening or happened in the family why your forefathers established that family altars. That family altar could be out of gratitude for what they have done in the past, or it could be a covenant, established covenant, like Ark of Covenant for the Israelites. So nobody is permitted to destroy those family altars. You know why? Because your father and your forefathers that established those altars, established them in agreement with supernatural forces based on inspirations. So anaeze ọbụla megidere bidoro ka imegide anaeze ebie agaghị eguzo. So whenever you rise and begin to pull down and establish kingdom and altars, even your own will not stand. That is even why a Messiah, Jesus Ndokobia, made a statement that he did not come to destroy the old covenant. Instead, he came to make them stronger. So you only permitted to make those old covenant stronger. If what we are about to do is not to improve them, to make them stronger, forget it. Many families are under curse today because they committed what is called dastardly act, abominations. They destroyed those altars, those sacred altars, and those sacred altars go in line by line with your four. Most families destroyed it, and that is the cause, genesis cause of their downfall now till date. Ihe ndị a ka anyị ga-enebe anya, then offer a solution. Omadi long, pay attention. Believe in me, many families will be liberated by this particular message. A ga-eme ka unu dị ọcha site n'okwu nke unu ga-anụ n'ụbọchị taa n'ike Chukwu. Ọkwa dị mkpa, echefuna na anyị ka na month of January. Monthly rituals for the month is still ongoing. You can join us anywhere you are all over the world. This time Sabre Baria na Aja na Chuna Temple mo olu mwa na no. N'isi ụtụtụ eje go na temple chụọ aja go for kubi okwu n'isi ndị sonyere all over the world. The friends of the temple, the children of the temple, the members of Ordinary Restoration Evangelical Mission and Consecrated Group. Tu aka isi emi ụbọchị ikpeazụ nke ọnwa je na mmiri kpe ile ọma n'aha mmadụ. Bịa na temple chụọ aja to entities of powers. Je na ebe nchụ aja gbuo ebu mee saraka. Nwanne chụbakwa aja maka na aja karịrị ọgwụ. Onwa ajụjụ inwe na nkụzi ya maọbụ na ịchọ ka agbaala gị afa mmiri emi maọbụ na ịchọrọ iso ya na monthly rituals. WhatsApp number ị ga-eji nweta m na screen ka ị ga-afịa 0805 78 37672. I repeat 0805 78 37672. Now let's dive into today's lecture proper. It will not be long. Just pay attention. Begin to tag your friends and well-wishers from the horse's mouth and share it. Ka ị na-eme ka Chukwu okike pụrụ ime ihe na-egozi gị ma gosibiga gị. Ihe anyị na-achọ ka anyị kọwara gị taa bụ establishing an altar does not start today, and is not onye chọọ. Mana ọ na-eriri ndị mmadụ eri. Ha mara the importance of establishing an altar, call it installations. You know that this cathedral I just consecrate here on 14th of January na Nnewi. Ihe a bụ establishment and consecration of an altar. Altar is an altar. Yes. Now, o nwere altar ndị nna nna gị ha hibere for the well-being of your family and children, unborn children to come.
That altar is their backbone. Remember, David is an apple of the God's eyes, but David soiled his hand, and that is why David was never permitted to build an altar, even when he wanted to. Go and read it, it's in the Bible. Osia na obro ga-egwu awuri altar, wuri temple, because na aka go jupụtara n'ọbara. No nwa gị Solomon, emesiara King Solomon build an altar for Chukwu oke pụrụ ime ihe niile. So you can see na obro onye ọbụla ga-ewube altar, even as nature. Enwelu ndị called one ezitere ka ha bịa wube that altar na family dị iche iche n'obodo dị iche iche and every race. So it's a special calling. Onye enyelu onyinye iwube nya bụ altar, that is the primary reason why the person was sent. The person with authority iwube nya bụ altar, establish a covenant with ụmụ mmụọ, entities of power, so deal. Ọ da-abụ ụfọdụ ụfọdụ ndị mmadụ na-asị na-eji ihe na-etu awa ehibe alụsị adịm amụ because na ịghọtara no the right person akpọrọ for such a mission. Ihe o need just bring stone, o nwere ike just virgin stones, ọ ga-eweta 4 of them, kwubi okwu na ya kpọtuo mmụọ na ọdịile. Ị nwere idea ihe na-eme ka mmụọ dị ile bụ the holiness and the aka dị ọcha of the installer. You know, even you call Anyani before ha bịa n'Africa, ha mana ndị Africa na-akpọtubu mmụọ. Ọnya kpatara eji wee hibesi ọta dị iche iche n'obodo dị iche iche, family dị iche iche n'obodo dị iche iche n'ala Igbo. Obi ndị iche adịbe nna gị is an altar. Akwari ọmụmụ dị na be nna gị bụ altar ka ọ bụ. Ebe a dọrọ ana dị na be nna gị is an altar. Okwu a na be nna gị bụ altar, ma ọ bụ okwu ana dị n'obodo ụlọ bụ altar. Okwu alụsị dị n'obodo ụlọ bụ altar. Ebe ahụ ka fada na-eme ihe a na-akpọ replica of what altar dị battle from the ancient time in Igbo spirituality and African spirituality. Ọnya kpatara mana ịbụ onye ụka ikwenyelu na ọ bụrụ na fada weta host, that is communion, ndị sister produce na convent, na ọ weta ya kwuo okwu odido dị asọ, say those words of consecration. The Reverend Father in the altar will begin to genuflect before those hosts. And the kwubi okwu n'ọgbọtụgo chi ha kwenyere na ya bụ Jizọs ha n'ime data achịcha na ọ bụrụgo Jizọs. Ha kwenyere na a ga-akpọtụ chi ha na ya, mana gị nwabụzi onye Igbo eriri eri kwenyere na-enwere ike ịkpọtụ any entity of power, yes, with the permission into obesi mmụọ maọbụ install mmụọ. Ọ dị very possible to onye destiny no from okike no ihe ọ ga-alụ. So ihe na-achọ ịkọwala gị bụ not the very possible o mmadụ ịkpọtụ mmụọ. I have done it countless times based on inspirations. I have built many altars, and those altars are very perfect and strong. Yes. When I came back to Igbo spirituality, I was guided to mesi we ube wuchiga altar benna aso. We ube ọtụtụ altar dị iche iche, including mmụọ nọ na temple. It was to go and do consultation. Ka ifu na ha anọsi ọlụ. Mana by the words and bringing the right items, ịkpọtuo mmụọ dị ile. So those families you na-enemanya you ndị niile aja eme family liberation, so called family liberation, jee kpọọ ndị ụka abịa buru ụfọdụ be nna ha kwatuo okwu mmụọ, kwatuo obi ndị ichie, gbaa ya ọkụ. How far? 10 years down the line, ihe na-ebe na ife na ọnọdụ ụlọ ka njọ. Go and check families niile merienu otu ọnọdụ ha dị taa. Ọtụtụ family akpọgodogo ndị ọrụ ekpere, ndị ọrụ ezinụlọ. O nwere ndị nke mma mgbe ụfọdụ a na-akwụta 1.something million ịkpọta ha from Lagos. And they make a countless time ihe na-ebe na aka na-ebe. Nke bụ isiokwu bụ na you cannot defeat ụmụ mmụọ. Ndị anjelu nke Chukwu anwa nna gị ma ọ bụ nna gị ha kpọtụrụ dịka ọta na be nna gị nwere ọgbụgba ndụ ehibelụ. Ọ bụrụ ngụnwa ka ha ga-anụrụ okwu maka o nwere ihe jikọrọ gị na ha. O nwere ọgbụgba ndụ ya na ndị nna gị enter in peace, ha wee nọrọ ọrụ. The same way Chukwu okike na ndị ụmụ iju ndị Jew
will enter into agreement where we had about Act of Covenant. In Act of Covenant, there were so many things in there. And when he had about the two cherubim, male and female, said, especially when we and when the acacia wood, that is our oglis, and the other things, one cubic and everything. Then we established the Act of Covenant. You know that? When we had the Act of Covenant and the Ten Commandments. Get chetara ha ihe akwesịrị ime ka ha na ha wee nọdụ n'ime ọgbụgba ndụ a. So o nwere ọgbụgba ndụ ndị nna ha entered in peace welu hibe ya bụ altar, like my own altars ndị a permit m ka hibe mmanya ọbụla ga-egbugide any of my descendants in future ọsọ ya bụ 200 years mmanya egbugido iwe ga-akwatuo that altar iwe go problem. You got ya? If you are not interested in receiving blessings from the ancestral altar in your family, do as right. Obugo the church be in your family, where your father or only in charge, go only outside the compound. Obugo ni be the compound. Don't go to be sin again to pour the other. Detach yourself from the blessings if you so wish. Man obodo ka ije kwada those altars. Many have gone. Take my words. I'm a motuto family in Jegoro Jerry Brent, yeah, because of Nahamer or no committed that Stanley Act, commits the abomination, commits sacrilege against holy altars. In those altars, one of those altars was inspired. The person that installed them was inspired. Then the direction na muwe ubie. Onge amaru mwaka. Onwenu ga-ebe ifuru Jesus gị na Bible je mebie okwu mmụọ onwere ya. Ọ na ịmara na ndị Romans na ndị Jews nwere thousands of gods. Ịmara onwere nke ọ ji ekwatuo gị nwawo onye ihe nna gị ukwu Jesus anyị kwetara na ya did not even do. Ọ bụrụzie nwa ọba nshi dịka gị. Who gave you the impetus na ị nwere ike ije kwatuo altar dị be nna gị? Many that have tried it are in suffering today. Some are even followed on a stroke, followed on utoria, followed on oya, amariha, amariha, nago, or to family in Mariano or Sansel now. I'm a living witness. My family is on a family, maybe doing their what to offer, maybe offer. Almost single handedly watching above, and ever since I'm watching that offer. Everything we have lost in the past are returning massively. I will help you. More na your family is sincere. Natural can restore nyabo for na those family altars maybe. I have done it to so many families and today they are celebrating it. You must create time to restore what you destroyed. You are not permitted to destroy those things, those altars. Is against the natural laws of fairness. You are not the one inspired to build those altars. So if you happens to be a prodigal son, you are not interested in receiving radiations from those altars. Just do simple things. Avoid those altars, go your thing, or even detach yourself from those altars, but not destroying it. You are not permitted in the creation to destroy altar you do not erect. You are not permitted to destroy life because you are not the life giver. Yes, the only thing you can take is something that like animals. Those things you buy them because you want to use them as a source of food for your well-being. That one is understandable. But those altars, believe in me, is not the cause of your problem. Cause of your problem is ignorant. Because if you understand how things work in creation, if you are not interested in those altars, detach yourself and go your way, not destroying them. But once you tamper them and destroy them, believe in me, Ezoyaku na Shiaboki, Itigaka na Tipo Buaja.
maka na ime welu mmụọ n'ọrụ onwe eje mebie ya ịbanye gị na nsogbu. So ọtụtụ n'ime ndị megoro ihe nọ na nsogbu. So ọ bụrụ na ya family ma ọ bụ gị nwa na onwe gị so na ndị mebiri ọfọbe nna gị ma ọ jee kwato those altars under the guise na ewe born again, my brother, my sister, you are in terrible mess. Come m menyere gị aka ihe abụrụ ihe akaisambal, ihe abụrụ ihe a na-ekpeta n'ekpere. Ọ bụrụ na ihe a na-ekpeta n'ekpere, I can tell you, when my ancestral offer was destroyed by my late father, o nwere ụdị ekpere ị ga-ekpe nwa na onwe m as a charismatic member and a Bible Society member and somebody gagoro far into spiritual exercise. I couldn't solve the problem. That if I must solve the problem, I must return back to the root and restore it the way. Ọtụtụ family na-eme ọtọnọ ha je mebie their family ọfọ ha sị na ha na-replace ya with the Bible. Ịma ọ na-eriri gị eri. That word anwa dị na Bible ahụ ị na-akpọ, that psalm ị na-ekwu bụ okwu David kwubiri n'isi agbụrụ ya. Mana o nwere okwu ndị nna nna gị ha kwubiri n'isi agbụrụ ụnụ. So unu ga-eje weta ọfọ ọ bụrụ Bible. Ọtụtụ family replace the ọfọ with the Bible adị aga n'ihu. Ọ ga-abụrịrị ọfọ. Ọfọ. Aga m enyere family gị aka wachi ọfọ. Aga m enyere family unu aka restore those things unu mebiri. Because na ọ bụrụ ihe anyị na-ekwu okwu ya abụrụ ịgwọ ọgwụ. Onye ọbụla mma m na I am against ịgwọ ọgwụ. Ịgwọ ọgwụ bụ those charms making emere in your name. Ọ na-eguro in your name. O nwere ebe ọgwụ ga-eguro ruo obido jide aka ya kpaba nni, and ọ ga na-akpa nni n'ahụ gị nwa eji afịa ehubie. Mana family altars ma ọ bụ any altar ọbụla o nwere onye eji afịa ehubie. Okwu mmụọ dị na be unu, okwu ana dị na be unu, okwu ndị ichie dị na be unu is a family thing. Ọ bụrụ ihe eji ofu onye wee mebe. Therefore nwere after effect to you as a person. So gịnị ka m na-akọwara gị? I'm rounding up. Pay attention to your family altars. Ọ bụrụ na family unu destroy the altar, believe me, you will never have rest. Maka na nwatakịrị sị na nne ya amaala ụra, you cannot afford to go and destabilize n'obi ndị ichie ebe ha na-anọ wee na-akpa maka ọdịmma ezinụlọ be nna gị. Iche na ọ ga-adịrị gị mma. Ịmasị ndị ichie na ụmụ mmụọ buru ọnụ, ị na-ehe obodo na-aga-enyeju gị afọ. Aga m enyere gị aka. Ọtụtụ merie ewe ụmụ mmụọ wee gbaa ahụ. Ụmụ mmụọ wee kọsụọ ha. Ị na-ediri ka ije mee restitution, ị na-ediri appeasement, ị na-ediri restoration. Mma enyere gị aka wee mie maka na ọtụtụ family nọ na-akwa nderi na-ebe akwa stagnation. That is why I'm offering myself for service. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụla ịchọ ka agbara gị family, chat me on WhatsApp 0805 78 37672. I repeat 0805 78 37672. Na ya na screen gị gafịa. Let us pray. Ekwem na Chineke. Ekwere m na ọ dịghị ihe siri m ike ka Chineke na-apụghị ezi m ụzọ m ga-esi lụwuo ya n'ihi na ọ masịrị ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu nke pụrụ ime ihe niile be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie.